because o tinye asịrị bido ya na ọ chọrọ ire ala. My mother sị na enweghị ala ere. Afọ mgbe di ya nwụrụ mgbe ọ pere mpe na enweghị ala orere na ọ manage ka m gatara iwere ha ruo like this. Ma o nwere ihe mere anyị nwa anyị ji agba mbọ. So since ya na nso change na-ebusozi anyị agha. Igbo bụ ndị ọma ji eme na ya sịkwa nka ekene n'ụbọchị nketa biko unu na-eso m na-enene vidiyo maka na ihe ndị ụga na-eje kemgbe abalị mone anyị na-eweta nya bụ news biko kịta unu agwa m unu na vidiyo nke ọzọ ntị wu nefe na m na-epile unu vidiyo interview nwanne nọ nso anyị na-enecha gị ya na-enechakwa ya na-enecha ya na ofu ihe nghọtara na da vidiyo bụ na aka ji family ahụ aka ji ha nwe bụ na aka ji the family like this because ebe diọkpara anaghị eme ka diọkpara nsọkwa na maka ya ebu diọkpara ka ije waba anya mewugheri ihe mana ọ nwere ebube na-eso diọkpara ebube na-eso ndị a na-akpọ diọkpara maka na ebube hapụ gị asị diọkpara ihe na-aja ọsọ ihe na-azazi ụdị diọkpara biko nenenu vidiyo akwụ na ofu diọkpara na nso ha ihe okwu maka ihe na-eme n'ezinụlọ ha maka na ọ bata na mmata ọnụ ọbụla ezinụlọ wee gịnị ịbatago ijegodo be nna gị first ije marịgodo ihe na-eme ife ojebe ikwu nna gị maka amụta m ya bụ ihe n'oge ihe ọbụla na-emegodo n'ezinụlọ isi pụta ijecha na ya nọcha mụchi ihe a na-ekwu ịkpọ n'obodo pụta n'obodo ndị mmadụ amụgwụ na ide anata ịpụtagoro n'obodo ọ sị na o si Lagos bata biko enekene na vidiyo interview nwanne na nso maka achọghị m ikwuchi ihe dị m n'ọnụ maka kịta na-ekwu n'ofe Chinonso onye Chinonso Emena. Okay, Chinonso your brother ka ekunu si wee related. This is Isusu's brother. Gị nwatọrọ ya direct. I'm nwatọrọ direct. One ka ndụ n'afọ nne unu? Total. Ndụ one? 5. Gị nwa wee tọọ nwaanyị. Nwaanyị wee tọọ Nonso. Ọgọ onye nke nwụrụ anwụ kedu onye Okay, Chidebere bụ onye tọrọ ọgọ. Okay. N'ibe niile na-abịa ọnụ kedu ibe nwere ike ịgwa anyị maka ndị na-ege ntị. Just jiri nwayọọ. Ihe nwere ike ịgwa ndị mmadụ ndị na-ege anyị ntị. The behavior Chinonso. Also, all that is surprise. Because o tinye asịrị bido ya na ọ chọrọ ire ala. My mother sị na enweghị ala ere. Afọ mgbe di ya nwụrụ mgbe ọ pere mpe na enweghị ala orere na ọ manage ka m gatara iwere ha ruo like this. Ma o nwere ihe mere anyị nwa anyị ji agba mbọ. So since ya na nso change na-ebusozi anyị agha. So ya bụ mana bakwazi na my sister nwụrụ. My mother akwacha m the thing. I wutekwere m mkpọzie chairman ụmụnna anyị si alekwa ihe mere m na anụghị m ya n'oge mana mma abatazi mma ama ụzọ mesi Lagos bata mana ebe 5 ka m kpọrọ ya sị na m nwa nọ n'ụzọ na Lagos ka gị nwa bi ebe. Sị na anọ m n'ụzọ abata chairman smoke na ọnụgo ihe m kwuru mechakwa ya kpọchekwa m azụ na-asị m na Chinonso ekweghị na eji eli ozu na nsika ego n'ike na m nwa gwara gị na gị sigbuwa ya mecha the chairman mecha kpọọ ụmụnna sị na nke akwara sigbuwara na ọ na-abata kama ike enwe ndidi ka ọ bata so ha bidozie na-agasasị na-emezi ihe niile adịrị eme gịnị ka agasasị gịnị ka gịnị na na-eme ka anyị ghọta ibe ya ka onye ama ndị ọmụvụrụ ibe na-aga ghọta ibe na-eme gịnị na gịnị ka mee ebe akpọrọ m gwacha m ihe mere nso ngwa ha memeditin na ara m abata mana ihe wiwe m Chinonso nyeziri ọda na agaghị eli ozu na-enwe ihe a ga-eme mana Chinonso a gịnị ya o nwere any communication gịnị ya na-abụ gịnị enwere communication okay and na mbala ebe a gị nwa bụ after ya abala gị nwa ụdị ọkpala ebe a dan onwe ego any decision a ga-etake na gị nwa kwesị itake okay so gịnị from ka ị batapụta gịnị mee ebe a gịnị mee na bun ka ebe mee na bun okay ilu ozi ya mana gịnị ka ị nụrụ onwe ebe ị nụrụ mee inenego ejighara ilu bun ihe ọzọ nụziri ewu na achụpụrụ ya na-achụfụ your mother kedu ndị chụfụrụ ya my brother na your brother chụfụ with ndị ogologo ndị ogologo bụ ndị gịnị ụmụ boys ya ka ụmụ boys ndị ụmụ boys ya na ka ị natazi ọbụna achụfụ ya mother kedu ya kam ọkwụnya ka ịbata ọnwa n'ụnya
nwanne ụnyaahụ iji webata gịnịkwanụ kedu effort kedu onwego ndị ụmụnna unu ịkpọ wee jụọ gịnị na-emezi chairman sị gịnị kedu abụ onye bụ chairman na Sunday Okpalugbo sounds very familiar. Okay, na-aga n'ihu ịkpọrọ ya gịnị? Madam, I'll come to you, please. Don't interrupt us. akpọrọ m chairman the next day mgbe a batara sara m nwa na ntụlọbịa na ya sị m oke na nsogbu adị nna jụzi ya wotnes ọ sị m na m kpọọ chairman ime ụlọ a ịkpọ chairman ime ụlọ gwa ya ọ ghara ịwa n'ụlọ ala na ama nsị ya oke chairman ime ụlọ ụlọ sịkwa na egere kebe ọ gwara oke kpọrọzịa ijiri nọmbịa now as Diokpala ịnata nwanne nwaanyị anwụ ikwuo ntị nye ọda si gaba n'iru na ị na-abịa ịnatazi ahụ asịkwuo na achụfu ya amada ilurobun ka ị mara onwe ebe gị nwa ma ị na-agbala ọsọ be nna gị so kedizi ikwesịrị ọ bụrụ ebe ahụ bụ nna ka ọ nwere ibe nwanne nwoke ka ị na-atụ egwu nwanne nwoke ijire wee je bun because ike eje ni by now na-ajụ ibe men ya ama n'ibe men okay ngwa nsogbu adịrọ thank you very much gọkwa anyị abaghị again Ugochukwu emena ngwa ndalụ o biko kara obu n'ọnwụ nwanne gị nwaanyị ndị ọma na-ege anyị ntị o nwere ihe m sị ka m jụọ gị ị nwere idea maka ọgwụ ndị a nọ nso negasịrị na bonu then o nwere ihe nwa ịgwa ndị mba ụwa regarding what is happening? How do you feel? What do you want to tell the world? Are you okay with what is happening? I think so what do you want? Do you want justice, or you should just lie, or do you want the truth to come out? What do you want? Okay, thank you very much. Maggie bonye kulobia and again wa bonye oga. So in n'ikwu nne gị now maka na ha chụpụrụ your mother, and the chairman unumeze kpọrọ onwego any positive destin ọgwa gị or reach better back to you since then? ọ gwara m na m bịa be na enwere meeting ya na ụmụ nwoke na ụmụada nse na mma ha abịa ọ sị gị na gị bịa na enwere meeting ha mere n'onwe nse ya dismiss ya na m nwa ha abịa. Okay, that was yesterday. Okay, so wadoro ihe anyị ji emekwana ihe a bụ ka ndị mmadụ nụkwanụ you people's own side of the story so that ka amarụ ebe si akwa onye okwu wa. I'm very sorry, ana m asị gị ndo n'ọnwụ nwanne gị nwa because onye ọbụla na-ekwu na ọgọ bụ ezigbo mmadụ until all this drama ewee bido ejekwa isha ejero isha nọ ya nwa bụ ebe ya bụ isi sekpụ ntị si wee bido. So I'm so sorry, asị m kunu dibe ka ọ dị na interview biko ihe ọbụla anyị na-eme biko ekwukwa m ya mgbe m na-ekwu ka ọgụ ihe nkwu na eke ka m na-ekwu n'ọrịa na-efukwa na afọ na-ekwukwa na nkwọ biko nụ si atụzi na onye ọbụla aka si na ihe anya gburu maka ihe nghọtago n'okwu a bụ na ị maghị onye na-eme gị ezinụlọ ọbụla na-adọghọ n'udo na-enwebe ụzọ onye ilo si abata onye ilo batazia mechazi ihe ọ na-eme atụba onye aka tụba onye nka mma na-eje na nke prọfet na nso bụ prọfet na nso nwekwara ndị na-ebuli amụma mma nwere ndị na-ebuli amụma tazi alakọ isi n'isi ekwugo m ya na ihe ọbụla ị na-eje ụka ọbụla ị na-eje akụrụmaka ọbụla sọ m na ụka dị baa mana ụka lụ ha na nke bụ nna abịa ka m lụọ alụ gị ọlụ n'isi ka alụọ gị ọlụ n'isi eweta monster seed weta nka mix kọcha weta nka esi gị were nke a jee saa ahụ ha ncha everything is subject to n'afa Jizọs ikwe amen. Biko saa anya gị saa anya mmiri ka ọ dị n'ụbọchị ọzọ.